Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m n'ụbọchị taa bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngụ anyị ji eko agaghị aka anyị. Anyị ga-adị ka echi, maka na echi adịghị agwụ agwụ. Chetakwa, aka m bụ nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko nwanne m, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Ọ bụkwanụ mmadụ ka eji aka, igwe bụ ike. Chetakwa, anyị ka nọ na nnyocha akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Ebe anyị kwụsịrị bụ ebe Ada kwuru sị na ọhịa nwere ebu nwee mfụ, na ọ dịghịzi ihe ji nkịta ọnwụ. Ma ebe Ada matara maara ụdị mmadụ Chike bụ, o jighị Chike nwee ntụkwasa obi. O ji Chike wee na-eche ụbọchị onye ga-anụ ya ga-abịa, maka n'uche ya, atụrụ mụrụ ebule gba aka nwa. O kwurukwara ọzọ sị na onye ji Chike gwọrọ ajụ gba isi ọtọ, maka na o tebeghị aka ya na Chike matara, Chike bido na-agwa ya na ya ga-alụ ya. Ada wee na-atụle ihe ndị a n'uche ya. Chike bidokwara gwaba ya na ya chọrọ ije ịhụ nne na nna ya. Ada wee mesịa duru Chike gaa n'ụlọ ha. Chike wee hụ nna Ada, wee gwa ya na ya chọrọ ịlụ nwa ya nwaanyị. Ka otu izu ụka gasịrị, Chike buru mmanya nke izizi. Ka a na-ekwu, o buo nke abụọ. Ka a na-ekwu, Chike buo mmanya nke atọ. Chọọchị agbasala. O wee mee ụmụ agbọghọ ndị ọzọ vum n'anya, ndị che na Chike ga-alụ ha. Dịka Ada kwuru na Chike mara mma okorobịa, sọsọ anụrụ sọsọ akpụkpọ ahụ ya karịrị ego o nwere. Asịrị wee bido na-arị ibe ya elu, maka na ndị be Chike chere na ọtụtụ ndị ahụ ya na Chike na-ayịbu na mbụ, na ọ kara ịnụ otu onye n'ime ha, mana o nweghị onye Chike nụrụ n'ime ha. Ha wee kpebie, otu o sila dị, ma ya bụrụ na Chike nụrụ nwaanyị, ka ha mara ma ụmụ agbọghọbịa a ga-azọgbudebe ha n'ụlọ Chike. Ha kwuru na ọ bụrụ na Chike lụọ nwaanyị, na ọ ga-ebidozi na-edebe ego, maka na ha na-ahụta Chike dịka onye na-emefusi ego ebe ụmụ agbọghọbịa nọ. Ka a na-ekwu ọzọ, ebido ịkpọ Chike aha n'ụlọ ụka, kpọọ nke mbụ, kpọọ nke abụọ, kpọọ nke atọ. Asịrị wee rịba ibe ya elu. Ụmụ agbọghọ wee na-eme onye kọta, ọ kọọrọ ibe ya. O wee mee mmadụ niile vum n'anya. O mekwazịrị Ada vum n'anya, n'ihi na ọ bụghị ihe o chere ka ọ hụrụ. Ndị be anyị, aga m akwụsị ebe a. Ụbọchị ọzọ ka anyị bido ebe anyị kwụsịrị. Chetakwa, aka m bụ nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko nwanne m, tịara m aka na share button, tụsara m ozi a ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị ya. Ụbọchị ọzọ ka o mesịanụ. Ndewonu.